akpọkugo ndị na-eso ụzọ Kraịst ka ha gbadosie mgbọrọgwụ ike n'okwukwe ha nwere n'ime Jizọs Kraịst ma mụrụ ya na ọrụ dịrị ha ịkụta mkpebi maka alaeze nke Chineke. Archbishop Metropolitan nakwa Primate of all Nigeria Most Reverend Henry Ndukuba, onye bụkwa nnukwu onye nna nke otu EFAC Nigeria, kpọrọ oku a n'oge ọgbakọ nke ndị otu ahụ na-enwe ugbu a na Paul's University na Ọka. Onye nta akụkọ anyị bụ Emmanuel Okonkwo sonyere ha n'ebe ahụ ma weta akụkọ a n'uju. Ya bụ otu akpọrọ Evangelical Fellowship in the Anglican Communion EFAC Nigeria bụ n'otu eguzobere n'okpuru ụlọ ụka Anglican n'afọ 1978 iji wee nyere aka n'ịgbasa ozi ọma Chineke nna n'ụwa niile gbaa gburugburu. Ya bụ onye nnukwu ụkọchukwu nke ọ bụ onye nọchite anya ya bụ ihe mmemme bụ Archbishop Province of the Niger na Bishop Ọka Diocese Most Reverend Alexander Bezim na oge ọ na-akọwa EFAC ka otu eguzobere maka ịgbasa ozi ọma Chineke nna n'ụwa niile, kpọkuo ndị otu Kraịst ka ha bụ ndị ga-ekuli n'oke na ọlụ dịịrị ha nke bụ irite mkpụrụ obi n'uru nye Chineke. N'okwu nke ya, onye ji ọkwa Anglican Bishop nke Agwala Diocese bụkwazi onye ji ọkwa National Chairman nke EFAC Nigeria bụ Right Reverend Samuel Ezofo kọwara na ya bụ ihe mmemme otu ahụ na-emerube otu ugboro n'afọ bụ nnọọ nke Chineke ji agbanwe ndụ ndị mmadụ ma na-ewulitekwazi mmụọ ụmụ ya n'ebe ọ dị ukwuu n'ihe gbasara ikwuse ozi ọma Chineke dịka oke na ọrụ ha n'ihe nkụzi ha dị iche iche. Venerable Israel Auditor nakwazi Venerable Aloysius Agbo bụ nnọọ ndị kpọkuru ndị otu Kraịst ka ha bụ ndị ga na-enebe anya kwa ụbọchị ma ha nọzikwa n'okwukwe ma chetara ha na ya bụ ọlụ izise ozi ọma nye ụwa niile bụ oke na ọlụ dịrị mmadụ ọbụla chereli echegheri. N'okwu ha dị iche iche, onye ji ọkwa Ọka Diocese Zonal Coordinator EFAC bụ Maazị Michael Mmadụmelụ, onye ji ọkwa Chaplain EFAC Ọka Zone bụ Venerable David Ezobi na ji ọkwa Chairman Local Organizing Committee na ya bụ ihe mmemme bụ Brother Sunday Obineme nere nnọọ Chineke nna maka mpụta ihe na ya bụ ihe mmemme nakwazi otu ndị mmadụ si bịa ihe mmemme ahụ ma dụọ ndị bịara ihe mmemme ahụ ọdụ ka ha bụ ndị ga-etinye ihe amụta n'ọrụ nke ha na-echi na be ha dị iche iche. Onye jibu ọkwa aka na steeti a bụ Maazị Peter Obi nọrọ n'oge ya bụ ihe mmemme kpọkuo ndị otu Kraịst ka bụ ndị ga na-ekpe Nigeria ekpere ugbu site na pọliti dị n'Ọka bụ Emmanuel Okonkwo.